They come. Ife a bụ Nwagwata Ahịa Motors Limited, one of the motors from Nwagwata Ahịa Motors Limited. Nwagwu himself na-eyi egwu nkwetọ nkwetọ nke mbụ na mbụ, direct from America. He buys American cars and onye a na-apụta na ya wụ onye connect m to Nwagwu online by watching him for almost 2 years and trusting him and saying we should give it a go. And we gave it a trial, though there was series of little delay. I started the delay because I was a very choosy person, but at the tail end of it, Nwagwu was able to also deliver. So nkwetọ nkwetọ nke mbụ na mbụ, anyị na-ekele gị. Iwu ị na-eyi egwu n'ezie, iwu onye na-eyi egwu, ị na-eyi egwu ka mụ asị eyikwu egwu, na-eyi egwu dị egwu nnọọ o, akaja ahụ akaja akpa.